Cabinet, ọ cabinet, ọ cabinet na-abịa. Please, the elders, uche ndụ n'ife anyị na-eme ada nakwa ihe na awọt mụnwa na awọt. Thank you. Ebe na ugo ada azọrọ ụzọ na ya na anya ọ gịnị mere Monk of 101, the arrival of IGP Akaji Okongene Nkume, the prince of Ikedionwu Kingdom, is here. My chief Mbanefo Chukwu, Consider Money Nigeria Limited, obere nwa Chineke bunyere.